Igbo be anyị ekene m unu ndị ọma njem ọnụ. Asị m nke a na-etinye na konye chiri ya za ndị be anyị na-ekwu si na tata bụ afọ na ọ ga-afọtala anyị ihe ọma fụgbuola anyị amoosu na aja. Ndị be anyị ekene m unu. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuonu. Ngwa ọkwa iti gị ya tie ya aka na-ekwu itikwasị iyo nwafọ Igbo ada Igbo zuru oke. Ọ bụrụ na a na-asị dịka na ịkpọrọ ọha obodo ka a bịa nọnyere gị n'emume pụrụ iche ị na-eme n'obi gị, ya bụ emume wee bịa n'isi njedebe, emume agasịrị wee bịa n'isi njedebe, wee nye gị igwe okwu si gị ka ikene ọra na eze ndị bịa nọnyere gị nwafọ Igbo, enye gị nkeji 5 maọbụ 10 si gị were kene ndị bịa nọnyere gị. Ị ga-eji nwa asụsụ Igbo wee kene ọra na eze. Amụkọ ọ na-atọ gị mana ị kpọrọ onwe gị onye Igbo. Atụ n'ụjọ, ene n'anya, bịa nso nọ maka unu ka anyị ji bịa tata. Gị onye ọma na-ege m ntị, ọ Maazị Chinwatakwaku ka gị na ya nọ na-agwụ na-asị n'ọnwa Ọgọst a nke anyị nọ na anyị ga-ewetara unu ka esi ede Igbo nakwa otu esi asụ ya, dịka a na-asị na a na-akụziri nwatakịrị nke dị naanị ọnwa 5 maọbụ 6 ka bidoro ikwu okwu. Anyị ga-anọrụ ana tapịa ya ọnụ n'ezie maka na omenala Igbo na-efuzi, mana ndị be anyị na-ekwu sị na mmọnwụ ọbụla ga-agba ọsọ ga-emetụ isi aka. Ọnya ka anyị ji sị ka anyị bido na abịchịdị Igbo were gabazie. Anyị ga na-anọ kwa ụbọchị Fraịde na Satọde ọbụla na Maazị Chinwatakwaku. Anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọkwa na Instagram. Ọ ebe a ka anyị ga na-ewetara gị ka o si aga. Ndị be anyị ọzọ dị ka ya pụrụ iche bụ na ị ga-ebinyere anyị aka na subscribe, binyere anyị aka na follow. Ọ ga-abụ mgbe ọbụla anyị gbagotere n'ikuku anyị kpọtụrụ ndị mmadụ ka ị soro na ndị ga-enweta mkpọtụrụ anyị, maka n'ezie na ọ bụ n'ebe a ka ị ga-esi wee sonyekwa na mkparịta ụka. Atụ na egwu dịka anyị kwuburu na mbụ, ihere emena gị. Ọ bụrụ nọọ n'olu bekee ka ị ga-eji wee na-edegodi ka anyị wee na-aga n'iru, mana tupu ọnwa Ọgọst agụ ị ga-amụtarị otu, ịbụọ maọbụ 3 otu ị ga-esi wee na-esonyekwa na mkparịta ụka gbasara asụsụ Igbo. Ndị be anyị ekene m unu. Igbo ma anụ mma, omenala Igbo ga-adị, asụsụ Igbo ga-adị. Onye si na ọ bụrụ eziokwu ya mee ya n'azụ, maka na ọ nwere onye anyị mebiri nke ya. Ndị be anyị ekene m unu.